Hello and welcome to Speak Igbo Today. My name is Ezenwa and I'm happy to guide you as you begin learning the Igbo language. Ndewo, nabata na Speak Igbo Today. Afọ m bụ Ezenwa. Ọ na-atọ m ụtọ ịdụ unu ka unu na-amalite ịmụ asụsụ Igbo. In this first lesson, we will answer one important question. What is the Igbo language? N'ọmụmụ a nke mbụ, anyị ga-aza otu ajụjụ dị mkpa. Gịnị bụ asụsụ Igbo? Igbo is a major language spoken in Nigeria, mainly in the southeastern part of the country. Asụsụ Igbo bụ otu n'ime asụsụ ndị bụ isi a na-asụ na Nigeria, karịsịa n'ogbe ndịda ọwụwa anyanwụ. Millions of people speak Igbo as their first language. Ọtụtụ ndị mmadụ na-asụ Igbo dịka asụsụ mbụ ha. Igbo is also spoken around the world by people living in the United States, the United Kingdom, Canada, and other countries. A na-asụkwa Igbo n'ebe dị iche iche n'ụwa dịka United States, United Kingdom, Canada, na mba ndị ọzọ. Wherever Igbo people go, the language goes with them. Ebe ọbụla ndị Igbo gara, asụsụ ha na-eso ha. Igbo is a tonal language. Igbo bụ asụsụ nwere ụdaolu. This means the tone of your voice can change the meaning of a word. Nke a pụtara na ụdaolu eji kwuo okwu nwere ike ịgbanwe ihe okwu ahụ pụtara. The same word can have different meanings depending on how it is said. Otu okwu nwere ike inwe ihe dị iche iche ọ pụtara dabere n'ụdaolu eji kwuo ya. Don't worry, you will learn tones naturally by listening and practicing. Ekwena nchegbu, ị ga-amụta ụdaolu n'ụzọ dị mfe site n'ịmụ ịnụ ntị na ime mme ya. Igbo is different from English in important ways. Igbo dị iche na asụsụ Bekee n'ụzọ dị mkpa. In Igbo, meaning often comes from tone, context, and sentence order. N'Igbo, ihe okwu pụtara na-esikarị n'ụdaolu, ọnọdụ okwu, na nhazi ahịrịokwu pụta. In English, meaning often depends on grammar rules and word endings. Na Bekee, ihe okwu pụtara na-adaberekarị n'iwu grammar na ngwucha okwu. Because of this, you should not translate word for word from English to Igbo. N'ihi nke a, ị gaghị ewere Bekee tụgharịa ya n'Igbo okwu na okwu. Instead, you will learn to think in Igbo. Kama nke ahụ, ị ga-amụta iche echiche na asụsụ Igbo. This course will take you from beginner to advanced. Usoro mmụta a ga-edu gị site n'ogo mbido ruo n'ogo dị elu. You will begin with sounds, pronunciation, and simple phrases. Anyị ga-amalite na ụdaolu, ịsụ okwu nke ọma, na ahịrịokwu dị mfe. You will then learn how to form sentences
and have real conversations. Mgbe a, anyị ga-amụta otu esi emepụta ahịrịokwu na otu esi enwe mkparịta ụka n'eziokwu. At advanced levels, you will understand stories, conversations, and culture in Igbo. N'ogo dị elu, anyị ga-aghọta akụkọ, mkparịta ụka, na omenala n'asụsụ Igbo. Listen carefully, speak out loud, pause, and repeat often. Gee ntị nke ọma, kwurie okwu n'onu enu, kwụsị ma megharịa ugboro ugboro. Mistakes are part of learning. Ime njehie bụ akụkụ nke mmụta. By learning Igbo, you are connecting to a rich language and culture. Site n'ịmụ Igbo, ị na-ejikọta onwe gị n'asụsụ na omenala bara ụba. In the next lesson, we will begin with Igbo sounds and pronunciation. N'ọmụmụ na-esote, anyị ga-amalite n'ụdaolu na ịsụ okwu Igbo nke ọma. Thank you for learning with me. See you in the next lesson. Daalụ maka ịmụ ife nna m. Ka m fụ unu n'ọmụmụ na-esote.